Yes, yeah. Now water. Chai. Okay, sure. Water na ofu gị na water. Na water na nya. Then make it for kai see you well. I like it very well. Mhm. Even my children so. Chai. Kai see you the fan. Mhm. Hey. But take you aside. Onye ọcha na-alụ. Ọkwara anya gị. Nne ya na n'ugbo gị ka anyị nọ ife. Yes, sir. Ka ekwara afa gị nne. Afa m Uchechukwu. Uchechukwu Amobi. Amobi. Onye ebe? Awu m onye Ogidi. Anambra State. Yes, sir. Uwe na-esi anya wee na-akọ ugbo. Yes, sir. Ka ha emekwan. Ka ife na-akọgasị ebe? I'm a coconut, tomato, cucumber, pepper, ose. And mako watermelon. And mako sweet corn. Now all karana bana kumkume jelly salad and fried rice. Wow. Kedu afọ ebe anyị nọ ife? I know next there. Ekpe Lagos State. Yes, so. Gị nwa bịa golo na ebe a na-akọ ife niile. Yes, so. Dolo Igbo yelini. Politicians yelini. They make business yelini. So food business is the main thing. Oh yeah, the main thing na eme. Wow. So onye ọbụla yelini. Kago ya lead n'obodo. Kago ya lead n'obodo. Ndị be anyị ọkụ na-afụna. Ụmụ nwaanyị bụ ndị si ọkụ na nke ikpeazụ a. Mgbe gara aga ka m gosiri na Chidimma onye Anambra. Ịfụrụ ụmụ nwaanyị Anambra. Na ọha nwachi ọkụ na nke ikpeazụ a. Ọ bụrụkwa na ịbụ onye obodo ọzọ. Chọba nwaanyị ga-edofọ ga-arụ bịaba Anambra. Na ife nwanne anyị nwaanyị onye Ogidi na-akọ. Mana nke bụkwa eziokwu aka ọkọ na Lagos ahụ bidoro. Emeke n'anya n'Igbo. Politicians a n'Igbo anyị ọ bụrụ na ọ ya ekwu n'ume. Ụmụnne anyị ndị nwaanyị a ọnụ fọsịrị efu anyị na-egosisi ọnụ na-akọgasị ugbo okeneta na ha nso ka a mara ife a ga-enye ha gịnị ka ị ga-enyekwana ha ọ bụ ihe iwepụtara na nye ha ngwa ọrụ ha ga-eji akọ ewuru ugbo kọsasị ebe niile mgbe eche nọọsụ ụmụ nwoke na-akọ ugbo na nke ikpeazụ a nne mana ka ife kpaniri gị iji wee bido mebe ife dị etu uche ife kpaniri gị iji wee kọba ugbo okay ọkwa maka because agụ dịkwa n'obodo and ka ndị mmadụ si ene ihe dị na family na akịta ọ dịka ya si na onwere isi mana mụ enebega anya amalụkwa ọrụ oyibo amalụkwu na bank nga ọlụ 5 o'clock mbata 10 o'clock with traffic dị na Lagos nwee cheki bene ya nwee chọwa ihe ọzọ ya enye m ego si oke ka mba food production because ama m na ndị mmadụ ya eri na agụụ dị ndị mmadụ niile nri so ọkwa ka nsi wee chee ya nwee sị ka mba family adịsi na cultivate na supply kwa n'afịa na-ewe dị mba jisie ike o na-aghọta asịra m efi na-azọcha ọka ọ ya eme gịnị ọ ya ebu n'ọnụ maka ụmụ agbọghọbịa ndị oje ntụ uke kịtịkpa anyway anabatana m onye nwa ọ na m anabataghị onye nwa ya kịtịkpa ka elu n'isi debe na oje ntụ uke baa n'ugbo debe nenezienu ife eji emere anyị ọjị mana nke ahụ kwa kukumba dị mma maka ndị oje ntụ uke oke nke a bụ tomatoes wow anyị kọbụlụ ose ahụ na-afụ ụfụ na-enwe ezigbo aroma ọha iwepụ ebe a so kịta ebe anyị nechago kịta ọka ka ya etikwa n'ebe nka mana we are still working on tomato anyị chime 1 acre of tomato ya tomato jos a na-esi ike na ama mma very fresh wow nsogbu adịrọ ife mma bụ na ime ememe na Lagos ihe agbadata n'Igbo be anyị ebe a training ground eziokwu mana obukakwa ahụ maka ndị oje ntụ uke nekwanụ nekwa ma ebe akpụ ị na-akọkwa ma akpụ ọ dịkwa egwu nne jisie ike ọ na-afụgonu a sị na anything man do na nke ikpeazụ a ozukwa anything woman do na man can do better ọ dịkwa ka ebe a na-ejezi kịta mana udo dịkwa still aka m bụkwa na Maazị Ifeanyị Nwosu ka m pụtakwa